Ndebe anyị bịanụ ka unu nụrụ ife merụ n'ụlọ ikpe tata anụnwa gbasara ikpe akwa ọkụkọ tiwara aka adreesị ndị ọba ego mbute dị na buutu na onye nke bụkwanụ onye eze Jizọs Father all the mens who you follow moto who you follow mata aka na-asụ ụchụ worldwide. Anyị gada esiri mensi a na-esiri anyị onyi nwa mma nwa ọmakazikwa na nke ikpeazụ a ọ na-ete kalo white afọ ya ahazikwa ka afọ saridokụbọ. Ọ bụrụkwa nwaanyị ka ọ bụ ọ dozikwa na saịtị na nke ikpeazụ a. Ọ bụrụkwa nwaanyị ọkwụ ọnụ n'oge ọ bụzikwa hot cake ahụ amakazikwa ya. Ọ bụrụkwa etu a ka esi eje nga onye ọbụla ya asịkwa ka ya meta ife nga ka o jee ebe ahụ jee zuo ike ma rikwa n'ezigbota nri unu amụkwa na anyị nwabụ ndị nọ n'ilo na onye eze Jizọs kazikwa anyị wee na-akwọ nwere na nke ikpeazụ a. Okotorigba bịakwanụ ka nkọrọ unu ka esi wee bụ ikpe fa na-akọwa na ndị akaebe bịazikwa tata. Ndị akaebe ndị udo na-achị kpọtara na fa bịara taa wee gbaa osigharị n'ụlọ ikpe na onye nke bụkwanụ Ekehit nkata ọgwụ iyi ka iyi alụsị agọrụ Chukwu udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a dị only dibịa na ọkịja ya bụ ọgwụ ọrụ gị ọgwụ 4 days ya bụ ọgwụ elego. Ọ bụrụ na ya bụ ọgwụ elegho 4 days ichi ya takwa na bịa na ọkịja o werukwa ego ụkpa n'aka o wee bụrụ na a na-akọwa na fa jelu n'ụlọ ikpe tata anụnwa nke dị n'Ọka na Anambra steeti mba Ekehit onye eze Jizọs akwa ọkụkọ tiwara aka n'ọba n'ofe ịtọ bụ ife jelu n'ụlọ ikpe mana ya afụghọkwanụ foto Ekehit n'ife onyonyo a. Foto ndị anyị na-afụ bụ sọsọ onye eze Jizọs na adreesị ndị ọba bụkwa na akwa ọkụkọ tiwara aka n'ọba mana ndị dere nya bụ ife onyonyo na-akọwa na Ekehit so wee je unu mana kafa jere ụlọ ikpe ikpeazụ na 2025 bụkwanụ Nọvemba ka Disemba na-erule ebe ahụ ewee sị na ọsọsọ onye nke bụ Ekehit ya echiyata na Jenụwarị 28 2026 na-aya ekpe ikpefe iche iche. Onye nke bụkwa na akwa ọkụkọ tiwara aka na onye eze Jizọs echiyata na Jenụwarị 30 2026 bụkwana tata anụnwa fa jere ụlọ ikpe mana Jenụwarị 28 anyị anụghọ ka a sịkwanụ na Ekehit jere n'ụlọ ikpe dị n'Ọka na ife anyị fụzikwa tata bụ onye eze Jizọs na akwa ọkụkọ tiwara aka mana a na-akọwa na Ekehit so wee je mana o nwekwa ka esi wee fụ Ekehit na ya bụ ife onyonyo wee na-akọwa na ka eluru n'ụlọ ikpe tata anụnwa na-enwere onye akaebe nke ndị udo na-achị ịkpọpụtalụ ka ọ bịa gbaa akaebe dịka esi wee zijie na ba akwa ọkụkọ tiwara aka n'ọba ka ọ jee mara ụdị ka ọgwụ akwa ọkụkọ na-agwọ ka ndị ahụ bịakwanụ maasị ibu na fa bịakwanụ ka akwa ọkụkọ gwọrụfa ọgwụ ka akwa ọkụkọ gwazikwanụ fa ife agwụ ya na-eri oyi eji wee gwọrụfa ya bụ ọgwụ nke bụkwanụ na ịya ama nọọ ndị udo na-achị izitelu ndị ahụ wee na-akọwa n'ọkwa ntu akafa si wee jekwa mana nke Ekehit mana nke onye eze Jizọs na ife ji wee zipụ ndị ahụ bụ ka fa mee nyocha na nzacha mara ụdị ka ọgwụ ndị anụnwa na-agwọ na ụdị ka ife agwụfa na-eri ka e wee gwọọ ọgwụ ọkwa ka unu wee na-afụ mmadụ ya nọkwa bịa na ọ na-agwọ ọgwụ na ọpịa mkpụrụ ama otu mbọsị so azụminne akịta anụnwa na ndị a bịazie na nkefa mana ụdị ndị a na-ezitefa na fa ya achọ ka fa gwa ka egwuọlụfa ọgwụ ya bụ timgbam nya ife ọbụla o ya eri na fa ya eme nwunye na fa ji ego ihe amakwanụ ndị ezitere ezite iwee gosibazie nke ihe eji wee gwọ wee gosichaa iwee gota nke aka na-abụghị eji wee ghọghọ otu aka Okotorigba wee na-akọwa na ka akpọnyitela onye eze Jizọs na akwa ọkụkọ tiwara aka n'ọba ya bụ onye akaebe ndị udo na-achị kpọpụrụ ka o jekwanụ nata infọmeshọn n'aka fa wee kwụrụ ọtọ wee sị na ka o luru na nke akwa ọkụkọ tiwara aka n'ọba na akwa ọkụkọ gwara ya na ọ bụkwa na onye dibịa ma gosikwana ọgwụ dị iche iche nke o debekwana na biya na onwere nke o gosiri ya a na-akpọ awele ma gosikwana ya nke a na-akpọ anya furu ugo. Onye ọkaikpe na-anọchite anya akwa ọkụkọ tiwara aka wee na-agwa ya bụ onye akaebe na ọgwụ niile ahụ ọ fụrụ na ba akwa ọkụkọ tiwara aka bụkwa na ọgwụ na-enweta ezigbote ife. Ndị ụlọ ikpe wee na-akọwa na fa jikwa ọtụtụ ife akaebe dị iche iche gbasara onye eze Jizọs bụkwanụ Father all the mens kama na ya egosikwana ya na tata anụnwa fa bịara ụlọ ikpe na fa ya egosizi ya n'oge ọzọ fa ya abịakwa n'ụlọ ikpe ka a ya ekwuzikwanụ nke onye eze Jizọs fa wee dee wee sị na gọọmenti Anambra steeti jidekwanụrụ mmadụ ịta anụnwa
n'ọnwa dị na Febụwarị 2025 na ebubo eborofa mgbe ejidelufa bụ na fa jikwa n'akara ihu soshal midia fa wee na-akwanyite ụzọ na-ezighi ezi ejikwana wee na-akpata ego ijikwa n'ọgwụ ọtụmọkpọ ya na idebe ụlọ ọgwụ adịgboroja na ịkwanyitekwanụ ụzọ esi akpata ego ngwa ngwa na ebubo igbu mmadụ na ịgwọkwa n'ọgwụ ọtụmọkpọ ya na ịtọ mmadụ wee na-akọwa na ụlọ ikpe nke dịkwanụ n'Awka, Anambra steeti bụzi ife kwuru na mmadụ ịta ya anaghachitekwa n'ụlọ ikpe na Febụwarị 20, 2026 dịka ndị BBC News Igbo sikwanụ wee denye bụ ife unu mana ọ na Febụwarị ahụ kwa ka eji kpụrụ mmadụ ịta ya na Febụwarị ahụ ka ọ ya eme otu ahụ ya 1 year eji wee kpụrụ akwa ọkụkọ tiwara akị ekeghị iti na onye eze Jizọs unu nụrụ ebubo asịzi ya na-egbofa na ndị akaebe ezije na nkefa na fa ji ihu soshal midia fa wee na-agwa ndị mmadụ na-aya asafa ochu na-aya esirife oke ite nke anụnwa a na-asịzi na-agụnyere ịtọ mmadụ ọhọpụrụbụrụ nọ nke anụnwa onye eze Jizọs pụtara na-ekwu na-akwa ọkụkọ tọjie ọhọpụbụ na ọnyanwa ka a na-agụnyekwu n'ịtọ mmadụ nwa ka ọ na fa amụghụ na mgbe onye eze Jizọs pụtara na ọ na-enwe sọkọsọkọ na akụkọ niile ọ kọrọ mgbe a na ya agụnye ya n'akụkọ onye eze Jizọs ojikwa ife akaebe wee na-akụnyaba asịrị mgbe ahụ otu birigwenu ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ntu anụnwa esi eme ikpe fa eburu na since 1 year na onweghị ife eji aka ekpeta n'ụlọ ikpe na ntu akwa ọkụkọ fa nọ na onye eze Jizọs na-ekeghi iti na-enweghị ike asịfa ka eje ụlọ ikpe fa na fa ya eje na ọ bụrụkwa m ka esi etu ebugharị ikpe ma o nwekwa ebe m na-eje olesizikwa na amakwa ife amakwa na fa ya ejeriri ka ọ bụzikwa na fa chọrọ ịpụta n'ilo ka fa negharị anya fụ moto na ụgbọ ọgbatumtum na-aga fụkwanụ ndị mmadụ ikpe nke a gwụzikwa ọnụ ndị mmadụ ike eburu na tinti otu ahụ nweghị ife ekpeta ma ọ bụzikwa ndị Boko Haram na-egbutiti ndị mmadụ ma ndị a na-eje n'ụlọ ụka asụ ndị mmadụ akwụ na ọ na-abụfaluo n'ụlọ ikpe ekpefe ikpe bụ ifeba ji aka wee kpefe ikpe ọ bụrụ na ya hapụ onye nwa ọ bụrụ na ya atụ ya nga atụa ya nga amamụ nke bụ na akaje ka a na-emefa na fe enweghị mmadụ ka ọ na fe enweghị ọnụ ya ekwurufa ka ọ na fe etoghọ n'ife a na-ekwu ka ọ na fe etoghọ n'ife a na-eme akụkọ nke anụnwa ya ụnwekwa ọnụ ka ọdụ unu na-eme na amarụkwa na fa nwere ezinụlọ nwee nwunye nwee ụmụ ewere aka nke a tie nwata ife tiwere aka nke a dochie ya azụ obekwasọm ọ bụrụ na fa ya atainụ anesti fa atainụ na fa ya pụtazi n'ihu akwụkwọ na fa ya ekwuzipim na fa ya emezipim ahapụfa ka fa nababefa jenedo nwunye fe anya na-ekpuo nwunye ekehiti n'okpokpu ụmụ ejima ịtọ na-agagharị redio steshọn Facebook soshal midia na-aya enyemaka ife nke a nwekwa ọnụ ka ọ dụzi ọkwa nke nnọtị ka m wetara unu o ruo 28 ka ama na ya ebujekwa ya na March. Life is all about faith and belief. Ụgbaka gị ọtọ emegidere mmadụ ibe nchọpụtara n'ụwa na ọkwanụ ndị na-eme ife ọjọọ na-eji ndị ọzọ ekpuchi. That's what I believe in this life. Onye ọbụla na-eme ihe ọjọọ na-ala ike iji onye ọzọ ekpuchi mana ka ikpuchi taa ya ekpuchi echi. Ife ọma mmadụ na-emekwa echi, ife ọjọọ mmadụ na-emekwa echi. Esi na-aka ụka ka baalụfụ na ụka ọ na-aka bụ si gị n'obi abụ na eji n'ụka na-ekpuchi mana atọ ọnụ azụ iburu bụrụ demon. Ife ọbụla ị na-eme n'ụwa ụka dị n'obi. Inebe ụfọdụ ndị fada na-eme itufuo chapelet. Ife ụfọdụ ndị kpọ nwafa ndị pastọ na-eme itufuo baịbụl. So n'ụwa na-eme ife gị na chi gị kwụkwụba aka gị ọtọ. Ife eji wee bụrụ mmadụ bụ na ụfọdụ ndị mmadụ bụ mmụ iru na-abụ ido na gị na fa pụta echi niile kamelion mana ọ chọbara m aja ọsọ ga-adagbu onwe ya n'aja ada. Ịdara n'izu ịdaa n'ọnwa, ịdara n'ọnwa ịdaa n'arọ. Ife ọjọọ mmadụ mee gbagodo arọ ọkwụ echie imegide mmadụ ibe maka na ịkarịrị ya emesịa onye ọzọ ga-emekwa ya nye mee ya ụmụ gị. Mkpụrụ onye ka okwukwa na-echi ya ife ọkwa ọsọ gị nọdụ taa enwego ndị nne ya before you. So na-ekele ọrụ eke ekenekwa m ụnụ omeife jide ọfọ onye anyị na-emegide taa onwe ife o mee ka ọ maka na ịkarịrị ya. Onye anyị na-eme ya taa o nwere ife o mee ka ọ maka na ịkarịrị ya. Charity begins at home.